amaka njem ụwa amaka njem ụwa enyi m n'aka m agwa ya bụrụ ezigbo enyi n'ọba akọ ngwalụ ya gwa enyi m n'aka m agwa ya bụrụ ezigbo enyi n'ọba akọ ngwalụ ya gwa onye lụ nwatụ ka na tie ya ife ọ bụ njọ ka ọ bụ mma onye lụ nwatụ ka na tie ya ife ọ bụ njọ ka ọ bụ mma enyi m n'aka m agwa ya bụrụ ezigbo enyi n'ọba akọ ngwalụ ya gwa ọtụtụ enyi bụ iwe dị n'obi amụ dị n'eze ọtụtụ enyi bụ iwe dị n'obi amụ dị n'eze ọtụtụ enyi bụ iwe dị n'obi amụ dị n'eze amaka njem ụwa Mike eze onye alọ ọ sị na nọ na-abụ afọ ọzọ eji n'aka na-eme nke akpụ n'ọnụ ji afụju anya afọ ọzọ eji n'aka mere nke akpụ n'ọnụ ji afụju anya ọ bụrụ na ị na-ata akwụ oge gboo a na-ataba akwụ akachasị akwụ ọsụkwụ enu oyibo bịazi kịta nduzi ada atazi akwụ oge mgbe a na-agụ dị a na-ata egbute akwụ enene m akwụ awa akwụ ọsụkwụ ọ bụla ọsụkwụ ọ họchasịa ihe dịka 15 ruo 13 wụnye n'ọkụ onye n'ọkụ o dechacha onye ekwe ka ọ lee ọkụ ọ chalụ chachacha ya ọgụtara pụta na ewezi ofe okwu na-ata ọnya ka mbe na ọgụ ya ji wee so omumoza emetụ nke ha aka ebe mbe na-ata akwụkwọ ọgụ ya wee bịa ọ na-ata ọtacha ọbụpụ o werekwa ọzọ tịoka n'ọnụ afọ ọzọ eji n'aka ọtatata ọbụpụ mana nke ha atasigo ọchịkwa ọzọ mana ụlọ ofu mkpụrụ akwụ ka o tiri n'ọkụ o tiri 15 ọtacha ọtakwa o wee megide tupu o ji elu nke 12 afọ ejuwe kie mana ọ bụ na akwụ ya dị sọsọ mkpụrụ na-abụ n'ọkụ ma ofu ọtazinye otu ya nọ n'ọnya na-amị ya na-arachagharị ya ile onye ekweta ya ọsịsọ maka na ofu a ka ọ dị ọ mechara nwa obere ọ hapụkwa ya ka ọ wee na ka ụtọ ya wee dena anya nakwa ka ọ hapụ ya ọtasị ya gbụpụ ka ọ chọgharịwa ọzọ adịghọzi afọ ọzọ eji n'aka mere nke ọ na-emekwa na anụ ifu ije bụ ọgaranya o betara ya anụ ya ọbịa kele wụnyere ya anụ 6 ma 7 na efere tiri gị mmanụ tinyeze ya ose n'ime a na-akpụ ya anụ mmanụ isuli ya n'ụtụtụ otu ahụ tinye ịta ha anya anyị bụ a na-etọ ihe kụzi okwu nri n'ụtụtụ mpa na mmanụ afọ dị ya meji ọ bụrụ nri ụtụtụ bụ ọgaranya ka na-enweta nwa ụdị ha ọ bụ ube ji nta ọ bụrụ onye na-akpa atụrụ ma onye na-akpa ewu eje ka ọ nwụnahụ ya o tinye mma n'onu gbutuo ya mịkpọ debe o ya esie n'ite ọ ghebe o tinye nnu ọ dee ede ọ ghechazi ọbịa mịa ya n'ọkụ ndị kịta ngana ada ekwe ha emecha ihe ụfọdụ ha bịa egbuo ewu kịta mịa ya n'ọkụ ozugbo ime ya n'ọkụ gwụfere ọfịa kpọọ nkụ ndị gboo mmadụ na anụ anaghị ata ya ata ị ga-ebu ụzọ sie ya ọ ghee tupu ọbịa bido emezi ya ọnya ka eji eche ọzị ọjị iji ọgaranya bịabeghị ma nnukwu mmadụ bịabeghị betarị anụ kịrịkịrị wụnyere erefere tilie mmanụ tinye nnu ọwụ na anụ ahụ dị 5 ọtata onu werekwa ọzọ tibe nọ ntakwa mana ọwụ na ọsọsọ ofu ka ọ dị o nwere itinye ọtụta bili ojide n'aka o tinye ya eti n'ọnụ ọ ya tagidie maka na ọfọ ọzọ na-efele ọ tagidie afọghị ọzọ eji n'aka mere ka akpụ n'ọnụ ji afụju anya ya na-emekarị inu a na-arụghị aka na be nwa ogbenye ebe ife na-esi ike onwe ife onwe ọ ya echekwa gị die ife ebe ọ na-echekwaba ọkụ ogote afọ 18 ga-aga ọkụ ndị ọzọ nye ya dị go tụfuchago nke ha si n'ụdị ewuzi ụfọdụ tiwa nke etiwa ụfọdụ nwere nke nye onye ọzọ nke ihe ka dị ọfụ dị n'ebe ọ debere ya were ihe kechie ya ọ dị emetụ ya aka ụmụaka dị aga eze ebe ọ dịna efere eji enye onye ọbịa nri onye ọbịa nke arịta ọbịabeghị onye metụ efere ahụ aka afọ gị ọzọ eji n'aka mere nke akpụ n'ọnụ ji afụja ụkọ ụmụ onye ga-abụ osikwe nri n'ọkụ ọ bụ na mmadụ bata o buru nya eje ndu n'okpuru akwa
zoo nri ahụ butuo ya ahụ ọgwụ igwe bụrụzie ya dọnyezie ebe ya donye nri adọrị ma jụọ oyi chuo maka na nri na-echu echu isi eji ọsụghị ọfụma iwe butuo ya o wee jụọ oyi o chuo onye ghezi ọzọ ọsọ osigide ka echipụta asị na ochugo ji na-echu echu ọsọ ma ọ ghebego ibute emesisi gwa mana isi ya ọka na-agha ọkụ na-eme iwe butuo ya dọghọ jụọ oyi onye ghezi ọzọ ochuo ị na-elizi ọ na-eme wa ebe ị na-achọ ka ịzọ n'ahịa onye ọzọ emesoro wee rie ọ na-emekwa n'ụkwa na-echukwa echu isi ya otu esi wee sie oge họrọ ibutuo ya si ebe ka isi kwa ibute ya ọya anyezighị ife chọọ afọ gị ọzọ eji n'aka mere nke akpụ n'ọnụ ji afụju anya ọ bụrụ na mmadụ nwee ụmụaka ịnọ wee pụta izi ha ozi onye a hụ onugbu onye a jee hụta akpụ onye nke ọzọ jee ọrụ n'ubi onye nke ọzọ ji afịa ikelie ozi mana ọ na ofu nwa bụ ihe nwee nya ya eje afịa rụọ ọrụ ugbo sie nri rụọ onugbu ya akpụ ọnakọta ozi akarịa ya ya aka ya gazu ya ahụ afọ gị ọzọ eji n'aka ọ na-asị gị nne m na ozi ya izi mee hikazikwa na mmemme nwụzikwa ya okporo so ofu ka ndị esi ma m ọkwa na afọ gị ọzọ eji n'aka mere nke akpụ n'ọnụ ji afụ ya na-ejekene na m enwekwa n'ọzọ okporo so ọrụ n'otu ọlụlụ si egbugo na olili ga-egbukwana gị otu afọ mọta ya egota ihe unu kwesịrị ịdị ise wee ke sọ ga-erie ya olili na-enwe isi ike oluzie mgbe anyị alụ chọba mbe sịrị n'ọlụ ụba amaka mana onye bute nri ụba nya akpọna ya onye n'ọlụ ụba amaka onye bute nri ụba si akpọna m na nwa ya esoli nke afọ anyị akọji si ede ohu wee na-akọji ahụ mana ebute nri nọọsọ m chọrọ iri n'ezie ya bụ otu a ka ọ dịkwa n'onye ahụ nne ji sọ ya ọrụ na-egbu ọ bụrụ mgbe ya eke anyị fụ nọọsọ ya enwe anyị niile anyị ha na-akawa ndị ofu ndị nne ji ofu ha na-aka enwe ife mana rụzie na mgbe anyị achọ mmadụ ọnwụ na nna anwụ na ndị mmadụ nwee ndị ya dị isii nwoke nna ha nwụọ ma akpụ ozu ọhịa ịkpụkwa ya onye eweta ọgụ ego iri onye eweta nnu ego onye eweta 50 weta ego asụrụ akwaba ozu mana ọ bụrụ na onye nne ji sọ ya na nwere ka ọhịa nna ya wee nwụnahị ya ọ ya eburu ụzọ eti n'uko ahụ na-agbakwabeghị anaghị ya njakịrị na-akparị ya ma ọ bụ na nne ji ha isii akpụ ya ịkpụ onye a kpụta ewu onye eweta nwebele akwapụ ozu afọ ya bụ na ofu onye peka ife fọrọ ofu ụlọ agwụ afọ ọzọ eji n'aka na nke akpụ n'ọnụ ji afụju anya inu osi n'aka Mike Eze onye alọ Bennett si ọncha zite inu nke ya Bennett si na n'ọba afa eturu mkpụrụ ji ka eji ahụ ya n'ọkụ afa eturu mkpụrụ ji ka eji ahụ ya n'ọkụ enwere enwe ji dị iche iche enwere ji ọcha nwee ji aga nwee ji ayobe nwee ji abana nwezie gbafụrụ chụba wee nwee mkpụrụ bụ ji na-adị kịrịkịrị na meghe ọfụma n'ubi ọgba ha agba dị kịrịkịrị mkpụrụ ji iwetakwa ya arụ ọzọ iwere ụtọ ha ọ dị na-awa ya awa tii na adị maka na ọdọ obele ihe nne o wee pụkwa ama ma ya ebuzi n'aha ọzọ abịa a na-akpụ ya mkpụrụ ji abịa ekpuju ya n'ụkpa ọgwụdị ekpunye n'ite oluo 40 n'ofu ite ewee si ya n'ọkụ ọ ga-egbu akwụkwọ n'ọkwa kụrụ onye ọbụla akwụkwọ otu esi ekụ ya ofe awele mkpụrụ ji ọ dị ka ikwuru ya ọfụma mkpụrụ ji awụnyela onye ya nsa awụnyela onye nke satọ onye egwu isi gwa ọdụ ji ahụ mana ọ na-adị ka ọkpọ nwa amụrụ ọfụ ekpunyere ya iri tiri onye nke satọ tiri onye nke onye ọ na-afụchazi ya na-esuru otu ọhụrụ ya wee awa isuru ya otu ahụ eto ya n'ọnụ mkpụrụ ji inu wee sị n'ọba afa eturu mkpụrụ ji ma eji arụ ya n'ọkụ nna Chirike mkpụrụ ji awụnye n'ọkụ
ịtụgụ ya afa eziokwu ya sị welu mkpụrụ ji a tiere m n'ọkụ isi tiere m ji mana o buru ibu ọ bụ ya eziokwu mana ofu chiri mkpụrụ ji a ka ewere m n'ọkụ ịmana ịsa ikpụrụ ha chekwere ọkụ na nje mana ọ bụrụ nna weli ji a ka itiere m n'ọkụ o wele ịma na ji ahụ ọ bụghị abịa ọ bụrụ ito maọbụ ọkewa mana ji dị iche ehe iweli ogologo ahụ etinye n'ọkụ mana ọ nọ mkpụrụ ịkpọ ha ya mkpụrụ onye ọ na-agbagoro otu ọrụ mana na onye mana ọ na-epeka mana ofu ya eju afọ ọgụ ụfọdụ afa na-emerụ mmadụ ahụ efe onye nọkọta zaba aka penatara ya bụ afọ ọgaranya aka penatara bụ afa nwa ogbenye ndị Igbo si na ogbu ebunu abụrụ afọ ọzọ n'afa dibịa ogbu ebunu afa dibịa afọ ọzọ ogbu efi ogbu ebunu afa dibịa afọ abalị onye na-achọ ji ụfọdụ ga-amụ nwa ba ya aṅa ntị ebe tụọ ya na nwa ha ga na-anụ ihe na ọ ga-abụ na-edebe iwu ebe ịba agha ntị afa abalị onye na-achọ ji ya afa na-enwe ufie na ngwuba n'ebe onye nwe ya nọ eziokwu na ndị Igbo si na adịghị ọgaranya n'afa adịghị ọgaranya n'afa ịmụ nwa ịbara ọgaranya o tolite ogete ogbenye adaba ọgaranya n'afa mana ogete afa ya ịba mmadụ o metụta n'ọmụmụ ya n'otolite ndị Igbo si na ọka afa na-egbu nwa nkịta ịgụta nwa obere nkịta ndị izuụka na-abụ maọbụ ofu izuụka wee baa ya ọka aka ọkpụọ na-adị ọ na-eri na ụzọ afọ uto ihe atarazighị ahụ ọka aka afọ ahụ anyị tuwe ya mee ya ifuze nkịta na ọka sị ya nkịta ahụ ntụta arụ adị nkịta afọ ọka afọ na-egbu nwa nkịta ya bụ mkpụrụ afọ eturu mkpụrụ ji mere eji wee hụọ ya n'ọkụ ọgwụ afa ya ọgwụ ya mmadụ mee ma ife ya akpọ mmadụ afa akparịbazi onye afọ asị onye oriri onye ori hayi ikwere onye onene anyị kama onye ke nke ọ bụ si na nke eri ya efe mmemme na onye ori ka ọ dị ma ọ bụ ọnwụ na-ekwuru okwu n'iru mmadụ 14 afọ onye ahụ agbasabago ọfụza ya esi nọ na-enye na asị na onye n'ime onye ori mọzi ife ka adakọziri gị na ya ọ kparịba gị sị ya n'ọhịa onye ori mmụọ ezunugo m ihe onye a ka ime onye a si amazi na mbụ onye ori ka ijikọgo m na onye a ya ma na afọ ahụ etu n'ifite dunu a sị n'ibe onye ori ka o ji kọghị ọnụ n'ide anyị afa etulu mkpụrụ ji ma eji rụọ ya n'ọkụ ọ bụkwa na mmadụ akparịa nna ya sị ọmụkere ịnwere onye nwe je mmụrụ ya anwala nwa kpọọ m nwa gị ọzọ ikwuo ihe a n'iru ndị mmadụ ụlọ echi na-epụtara ife onye na-akpali nna gị bịa baba mba otu ịkparịgo ya n'iru ndị mmadụ o ife ichekwaba ka ya echekwaba bara ife ineda ya ka ya enedara ya anya ife mmadụ kpọọ nkịta ka ọ na-aza onye nne ya ọba ya obodo ewere wee kpọọ ntụ abụ ọgụ ụfọdụ nke mbụ afa na-emebiri mmadụ ife onye na-aza omempụ a na-eti omempụ ọ na-aza mmekwe ka ọ bụ ọgọ m onye afịa omempụ ọ na-aza iwe jizie ka nwa ya nụọ nwa gị sika ebe ọ na-eje be omempụ nwa ahụ jee ebe dị ebe alụzi ya mụọ nwa ozugbo ori ị na-asa aka asị ịmụkọ afa nna nna ya na omempụ ka iche nọ na-aza afa ya na nkịtị a na-afịa ọnya na ndị gboo na-afịa aka n'anya wee na-aba afa
ndugbo bụ afa ha na-efido nwee ife ololo fada anọkọtazi afa nọ na-atọ ụtọ ma ndugbo za ogbu agụ mana ogbulu agụ n'eziokwu nkịta ị gafe onye nọkọta ife obele nwada afọ 11 ọ na-ana ịtọ n'ụzọ ịtọ gịnị ka ị na-ana igbunugo ọkụkọ n'oge gboo o nwere ebe ya ịchọ ikwe n'aka ebe ya ekwedebe ya anaghị tọ na nkịtị na-abụ n'oge gboo tupu ị na-ahịta amala ebe ilugo n'obodo mara ife imenwugo mara ihe na-emekarị ifo nwa na-agụrụ na akwụkwọ na-ana ịtọ ya na enwe na-ana ịtọ ihe mie n'oge gboo maka na ị na-ahịtọ kịta ịdafụ iri na ofu ịdafụ iri na ịtọ iwere isi na-agazi ma ebulu n'isi wee na-agazi ya na na-eru ife elu bụ ife dị n'inu a na afọ etulu mkpụrụ ji ma eji wee rụọ ya n'ọkụ Kingsley Udoji si ọmụọ wee si inu ọ sị na ijiji si n'enye ihe eji aka na-abụ wee yọ na-emetụ n'obi ihe eji aka na-abụ wee yọ na-emetụ n'obi ịnwere ife ijiji ọnụ aka na-abụ ọchịchị n'ihe enu ọchịkọta aka na-abụ ọnụ mekụ ya chọkọ ya ọnụ chinikwe enu ijiji wee sị na ihe eji aka na-abụ wee yọ na-emetụ n'obi ịma na mmadụ asala na nyenumube ofu agaghị ọsa ma na chọgolu m ọgụ ọma na-enwe ọgụ nye m mana ọ bụrụ na mmadụ abịabeghị sara ya aka na kwesịrị m na biko chọrọ m ube biko chọrọ m ego aka na abụ ọ na-emetụ n'obi ọ dị mkparị itite ya ọfụma ihe ọ na-eji aka na abụ wee yọ na-emetụ n'obi ijiji wee sị kama na kwesịrị ka ajụcha ijiji maka oge onye n'ifuru ijiji ọ na-eme ihe ahụ ọ nwere ebe ahụ ihe ọlụzie anyị enyezighị ihe ọ na-eke ihe ọ na-afọ ihe ọ na-nkwọ ihe ọ n'ọya ihe ọka na mbọsị ụka ihe na ngwụsị izu ụka ihe ọ n'ụtụ ihe ọ na-efie oge onye ifuru ijiji ọ na-eme ọ nwere ihe ọlụọ ihe ayọtazi ya bụ ahịhịa na-adị mma ọ dịkata ije ebe mọsị na inwe akwụ achọghị isi nwa m nata na ofe akwụ ọzọ gị na-egbute m akwụ tata jee n'azụ ụlọ echi bịakwa olu na mgbede bịakwa okwu akwụ ebe ugboro ịtọ sị na akwụ adọrọzi na akwụ a ị na-ahọrọ na akwụkwọ agwụ ịmazi na m ji azụ ụmụaka ichere ma mgbe eri ofe akwụ ọ maghị ya na njakịrị mana ọ bụrụ ihe mmadụ ihe ahụ na-abụ ọzọ eyọbeghị ya ozi ga-ayọ ayọ ọ ya ma na ebe ha onye ahịhịọ iji nke pụzi iche ahịhịọ ndị Igbo iji ahịhịọ wee malụ bụ oli onye Igbo ahịhịọ dị iche n'ịyọ mmadụ ihe ahịhịọ bụ n'ịbịa n'ọrụ n'ụzọ na-aza aka n'ọdụ ebe ahụ onye bụ na ọnya na-ayọ ahịhịọ mana mmadụ bịa sị na mikere mmanụ ọkwa esu akwụ o nwere ji nhụrụ n'ọkụ achọrọ m iji mmanụ ọfụ mmanụ nwe ha na-akpa mmanụ asụrụ nwe wee ri ya oji gbanyere ya mmanụ ọ bụrụ ya bụ ahịhịọ a na-akpa iyi ọrụ mmadụ ihe iyi ọrụ ihe dị iche na ịyọ ahịhịọ jee yọta ọmụmụ ime ọgụ nke unu wee jeelu m ọrụ tata ọ bụrụ oge ị na-epụta n'ụzọ ị na-abanye na-achọ onye ọgụ echi yọkọ ọgụ nwanne echi yọkọ ọgụ onye Igbo na-eme ifele onye ọgụ taa yoga echi nwanne echi ojegoro ya n'afịa maka ọ nwere ya ha eji ewe ekwu ya okwu na ijiji na onwe ya were nwayọ na-ayọ nke na nke ya apụzigo ife eji aka na-aba ayọ na-emetụ n'obi ọ nwe onye na nhụ ọnụ eji ayọ ife na achọgodị m ọgụ ebe a na achọrọ m ọgụ na-abụ ka ọgụ onye ka idebelie ọgụ ndị nwere ọgụ bụ ife otu ọnụ ya dị iwe kwuo ya nsị na ọgụ ha dịrọ mana ọ dịrọzi mma mana ofu ka na nchọ iji wee jee ọrụ maka ibi na ọnụ ya dịrọ mma onwe onye nwe niile ọma onye ọ ga-efe nye anya n'iru foto iru foto ọnụ ya dị foto iwere ife anyị ile ọma ka ejuna ji aka n'ogwu onwe onye nwere ọnụ ọjọọ na ya bụkwa achọkwa m akwụ mana ọchọkwa m okporoko ajụ ebe a chọrọ m akwụ nsọkwụ na m achọ m akwụ na-agba mmanụ ihe na-ayọ mmadụ ka ị na-etili ya iwu to ya dị nke onye gị ogosi jee chọzie ebe ya wetazi akwụ na nke m nwere okporoko
ya na ọnụ mmadụ na-adị mma ọ bụrụ sọsọ aka ka eji ayọta ejikwazi ọnụ ayọta eyi nke sọalụ mmadụ aka ọ magoni na ayọ ife ejikwa ọnụ ayọtazi mana itinye ọnụ tinye aka na abụ ọnwụ ebe iyi ọlụkwuo ife omebe ifele ka anyị gwa ijiji o maka ndị a na-echekwara ihe ijiji kwu ọnwụ ebe a iyi ife ugwu agwụ ebe ibiri mmadụ ego isekpuru anyị nna biko achọrọ m ka eju ya na-achọ yọ gị kwebu nkwado ihe mere m ya na tupu emepe ọrụ soro gị anyị o sị gị nna biko ịmara ihe mere ịchọrọ chukwu ka ndị na-arị ka ndị na-arịkwu anyị biko na ihe a dị m mkpa n'ime ha ọrụ m ya ịma na m anwụọ o nwebe iyi ọlụo ife egwụzịa ịma mfọzicha sekpuru anyị wee yọọ mmadụ ya na-ekwu o nwere ebe mmadụ ga-abụ kama ise ihe amaghị elizi isi m ya lie maka na o nwere ihe wụ mmadụ abụchaghị onye ị na-ene anya o nwere mmadụ nọ n'ime mmadụ ikwutere ọfụma o nwere mmadụ nọ n'ime mmadụ ime bọọ nka nọ na mpụta nka nọ n'ime ya onye ewutie nke ọjọọ ife obi ahịa adịghị mma ịnọdụ ha nyọsị ọ na-emezụta ọrụ nya nwoke ibe ike isekpuru anyị ọ bụ chi gị jee mgbe ọrụ jee gwuo onunu ka akwa ha ụgwọ jee kwa anụ ihe ọkwa na Ọnịcha ka ịkọta ego karịa ma isekpuru nwoke ibe ya anyị ọnya bụ na o nwebe mmadụ ọyọluo ife ụfọdụ ya nke o ji wụrụ mmadụ iji si na ihe eji aka na-aba ayọ na-emetụ n'obi dinta Denis Ọkata si Ọnịcha site nua ọ sị na ihe dinta ji akpọ ọlụ nkịtị ya nna bụ ka o wutere ya anụ na ọnwụghị onye nkịta mụta nna na anyị eje nta nna apụta ọrụ nkịta sori ejebe nta nkịta lụ na onye na-egbutewe anụ nkịta na-egbu nchi butere onye nwe gbuo olulu chụọ ya uligolo aja butuo nchi ya tatuo ebute o butere ya ọ na-akpọ ya nna ahụ ị na-arịa nkịta anụ ọhụ gbutere je gbuka taa ihe nye dị eli ncha ọ na-aza nna ihe dinta ji akpọrọ nkịta nna bụ ka o wee gbutere ya anụ na nkịta da-amụ nwa nwoke ịmụta mmadụ Chibueze Nwenu bụ onye mgbakwu dị n'Ọka Nọt ọ sị na ọ na-awa ọdịrị nwaanyị mma na be die ọ sị na ụmụnne ya kpọọ ya asị ị nụrụ inu a ọ dịrị nwaanyị mma na be die ọ sị na ụmụnne ya kpọọ ya asị ịnọdụ ife ebe nye na die nọ na-akọrị ọ sị ụmụnne m fabụ mmadụ wee nke eji aka ụmụnne m na-ezuzucha ezuzu anyị nwakwaghị n'ime ha onye nchọ ofe ya sị na hei n'afọ nwanne nwoke na ọ sị na-abịa echi bịa mee gịnị ka ndị afọ ya n'ụlọ a si n'ogini ka mmadụ ji si wee kota ọ dịrị nwaanyị mma na be die ọ sị na ụmụnne ya kpọọ ya asị napụta di ya sị ya jee gịnị jefu nne gị sị njeje gịnị ụmụnne m niile nwe nke na-eghe m ọnụ na maghị eje ebe ọbụla ịma ihe na ha mewe n'ebe a ịma na ihe dịrị ama na be di ya nwaanyị ekwesịrị ịdị na-ekwu ụdị okwu a ọ kwụsị ya ụgod na ihe dịrị mma na be di gị ọ na nwaanyị na-anụ jọ na-ekpe ekpere ka ọ nwee onye aka si ike na be nna m ka m na-apụ ka ọ ya bụ nwee ka otu wee dee ọgbajuo dọlụ ma ọ dịghị chọọ okwu gị na aṅa meghị na ịnwe mmadụ ị na-arute jọkpalụ na-asị gịnị nwokoye tighị ihe ọ makana m nna ya ọ na-abịa gwa m gaa na nna bịa gwa nwokoye ya chere m n'ụzọ ụtụtụ echi na ọkụkọ kwa na-anọ m bie ịnatagwa nwokoye na eje mba anyị na-agwa nwanne m n'ite m ihe ọ sị gị chere ya n'ọkụ ọ sị ijegoro igwe unu nna anyị ime eme alụ ka onye nke ịgwa si n'ojekpara anyị n'ọsị gị echeta mkpu na-esi asị ngije gwa ndị bụ ụnụ mana nwaanyị na ọdụbe die wee gosi die ndị die na enweghị mmadụ
na diọkpara anyị nke dịkpara nke esi gị ọdụ nwaanyị na-ele anyị nke etiti mmadụ ka ahụ na-agwọta ọgwụ owere ọnụ karịchaa ụmụnne ya niile ndị be di ya na-agba n'aka echizi onwe ihe mere hapụ ya ọnwa onye akpọ na be ha nwere nwanne ya bụ mmadụ ọ n'ọnụ ụka eti ya nụ na ọ nwere nwanne ya bụ mmadụ n'ọnụ ụka nọ mata na mmadụ atụ ha na bụrụ ọ dịrị nwaanyị mma ọ sị na ụmụnne ya kpọọ ya asị ọnwụ ya na-eme na be ha nwa ọkpụ na-asị ya njọkọ n'anya na onwe ya na-eme n'ụlọ sị ụmụnne m ekwe ka m pụtara be ha unu ruo na agwa ha na m anya ha bịa na ụmụnne m akpọka m asị ọ bịara hụ ebe ịma na ihe dịrị ama na be di nwaanyị ọbụla ga-ama na ị nwere ụlọ na-abụ ọ ga-enwenata ebe isi ya pụta ga-abụ ọnya mere na ndị gboo na-ebunago ozu nwaada ụdị so bụrụ nwunye eze onye ahụ nwụọ ebuna ya na be nne ya a na-ebunago ozu nwaada ụka gazie machie ya nwaanyị nwụọ ini ya na be di ya oge ebe a na-edinye ozu nwaanyị na be di ya be nne ya ebuna ya nye ya ebe afọ ụka bịabasị ebe ozu nwụọrụ ebe esu nwụọrụ ya bụrụ inye ya bụ na ịma nkatọ ụmụnne gị ogodoro na ụmụnne gị na aka esiri ha ike ogodoro na ha nọkwa ọfụma ogodoro na ọgụ na-enyere ha aka ịma nji ọnụ wee gbugoro ọnya afọ tupu ịzọba azọba nkwa ihe ahụ iwere ọnụ gwa mmadụ ị na-enyezigoro ya enyere akwụsị gị jirezie ka maka agụ nwa gbuo m inye mmadụ were ọnụ katọọ ya were ọnụ gbutọpụ nke fọdụ ọnụ si gị jidegede ihe a ma achọbụ m ma achọkwazi ihe dịrị nwaanyị mma na be di ya o si na ụmụnne ya kpọọ ya asị Sọni bụ afọ onye a ọ sị na abụ onye agụrụ ụzọ Igbo ọ sị nọ na abụ ọfụ nsị na ọgba gba nkịtị mgbe ọ fụrụ nsị na azụ n'obi ka o yi ekwu okwu afọ nsị na ọgba gba nkịtị mgbe ọ fụrụ ya n'azụ bie ka ọ ya ekwu okwu ịma nche ka ihe emerụ oghe na-arụ tupu ikwo n'ihe ọjọọ dị njọ ife onye ti nne ya ife ịba mba si n'ife ha dọrọ nọ mma ịma nche ka nwanne gị tigodo nne gị ife tupu ịbịakwuo okwu ịfụ nwa dị umengwụ na nwata ọ chọrọ ịlụ itinye ọnụ n'okwu ịma nche ka nwa gị dugodo umengwụ daa mba n'ọrụ tupu ịbịakwuo okwu maka na adị ịbụ nwere atụrụ ọsọ nganga bụ onye ịtọ ọsọ nganga bụ ọya atụrụ oso nwere atụrụ ndị ebu nwere ọsọ nganga bụ onye nke ịtọ onye fụrụ nsị na ọgba junia ya ekwu okwu ka mgbe ọ fụrụ ya n'azụ bie ka o ya ekwu okwu mgbe ife ya n'azụ o siri ego isi mgbe afọ mgbe ahụ ebodobeghị na ngwa onye nyere ife nsị na ọgba kwuo okwu sị na ka onye nye onye nsị na ọgba ebe a ọgba bụ ebe ndị gboo na-eje onwe ndị na-enwe ọgba ụgbọgba okwute nnukwu okwute buru ibu na-enwe oghere n'ime ya ọgba agada ndị mmadụ agba aga na-eje ezosie n'ime ọchịchị ụmụaka na ụmụ nwaanyị n'ime ọgba ụmụ nwoke wee jebezie agha ka ube na ụtada ama na ha na-enweta na ha ozugbo ọgba ewuru na-ewefu nsị n'ebe ahụ ka ọ dị onye ọ na-afụ ya omechi ọnụ ị kwesịrị ikwu okwu mgbe ịfụrụ nsị n'ọgba maka ikwu okwu na oge bụrụ mma ije n'ọgba nje nyụ nsị ikwughị okwu ọ wee nta n'ụwa enye ọ na-azụbe gị maka na onye ikwuru okwu mgbe ife n'ọgba onye ka obi bịa nyụkwu ya na-azụbe gị ife egbochiri n'obele adịghị emezi ọzọ ọnya ma asị na obodo na-akpụ alụ na alụ adịghị eme na be ha obodo na-akpụ alụ alụ ahụ eme na be ha ọ bụrụ na alụ ahụ eme mana onye mere alụ nke mbụ ataghị ụta ahụfụ onye ọzọ aka obi nje mee ya obodo na-akpụ alụ alụ ahụ eme na be ha mana obodo na-anabata alụ onye ọzọ onye ọ na-eme so itie nne gị ihe so igbuo mmadụ so isi ụlọ mmadụ ọkụ so ịbọ ji aka ọ naanị ịma na ihe a ga na-emechi oge ncha kọta omekwa onye afịara omekwa ọzọ mana onye mme ya mbụ enwere ihe emegoro ya
Akpaka bụ afọ ọnya. Akpaka si n'Imo wee site inu ede ma ọ sị na ebu si na mgbe ya ji malụ na ọ bụrụ ofu onye ka na-anụsọ ọgụ bụ mgbe ya ji gbachaa mmadụ jeze ka jụọ akwụ na afọ ọzọ akwụ ya nwa ọkụ ịgbara ebu asị na ọ jụrụ akwụ wee gbakwa ọzọ ebu gbaa gị n'ihu ọ ya dịka akụghị okpiri ihu onye azachie ọ bịa gbaa gị n'anya ihe afọ ụzọ n'izu ketara abịa ọ gbaa gị n'isi isi onye ahụ ga-adị ka onye akụrụ aka odo ebu afọ ajọka ya o nwere nke na-akpọ ebu ụmụ nkịta mere ebu dị iche iche ebu ụmụ nkịta gbaa gị ọ na-adị nganga na-alụ ụlọ n'elu ọkụ akwụ n'elu ụlọ akwụ ya ghechala oge ndị akọ na-edebe ihe o ji agba ọ bịa kụa ofechi ya azụ ozugbo jọjụtakwa ọzọ unu ndị ịtọ onye agba unu na nje na ọgba ofu onye ofele nje na akwụ echi eta azụ onye nke kwa ọ nachikwa azụ na akwụ nachikata azụ onye nke ịtọ ebu jụtọ na akwụ ọ wee gbakwa mana ọ siri ihe ya ji ma na ọ bụrụ ofu onye nke a na-anụsọ ọgụ mgbe ya ji gbacha onye chọrọ ịgbanụ jeze ka jụtọ na akwụ ya wee cheta azụ gbakwa onye ọzọ ọ bụ na akwụ ya na afọ ọzọ ya ebu na ọnwụ ya ife o ji anụ ife o ji eke ike nke ya bụ ịgba agba ịchọ okwu ma ọgba nwoke ma ọgba nwaanyị ebubo anụ na ọgbụgbụ ya na-adịkwu dị iche akpị na-ahụ ọgba ịlụọ ya ozugbo akpịa na akpị nke gbanwe n'abalị ọtụtụ echi ọdụkwa mma na ọ na-afọnye na akaja ọgwụ akpị ọkanye ya mana ebu gbaa gị ọ ga-adịgide zachie gị iru na-agbaghị isi ọ bịara ejekarị n'iru mmadụ ọ da-agba n'ụkwụ ọ da-agba n'azụ nọ n'isi ọ gbaghị n'elu isi ọ gbaghị n'anya ma ọ na mgbịrịgba ọnụ na-akacha njọ mgbịrịgba ọnụ ya na-achọ ịlọgọ alọgọ ebe o buzi ibu alọ ebu ji gba ebu ese na ajezie ka jụtụta akwụ ya anyị akọwa ya n'ụzọ abụ nke mbụ obodo nwere ndị na-eji ihe ọjọọ anya isi ọnwụ na-ebu mara otu ọgbọ na-agbasa ewute ndị mmadụ onye na-akụ ihe ọ na-akọ eziokwu na-agbacha mmadụ jezie ka jụtụrụ akwụ ọgbọ ahụ ịgbara mgbe ihe onye ịgbara na-agabiga ege na ndị ịgba nwa ha na-ebe akwa kpọrọ na-eje ebe ahụ ya eti ya ọgwụ ị na-eje ka ịkpọrịta bịa gbaa ọzọ gbakwa onye ọzọ o nwere ndị ji ihe ọjọọ ha nya isi nna mana eje m ka nsi ụlọ mmadụ ọgwụ ebe ọ bụ na onye na-esi ụlọ akụ n'ọnụ ya ọnwa ọzọ ihe ewutie si mana ka ọ dị echi onye na-eme ihe ọjọọ kwesịrị ka ọ na-eme ya ifele ka ọ na-atụ ụlọ otu esi ọkwụsị ya ọ bụghị ijiri etu ọnụ na onye na mgbe eji ma na ọ bụrụ ofu ya ka na anụsọ ọgụ mgbe nke bụ na ọ bụrụ na mmadụ a na-anụsọ ọha na eze ọgụ ị gaghị abụ atụ ya na ofu onye na-emeli ọra ịbata n'ebe nne ji ụmụnne isii bụ ụmụ nwoke nwe iweje ka ịzụ ha na ha ihe amabụrụ ọ bụrụ gị na ofu onye na-we ya na-anụ ọgụ afọ na ha ga-akpụ ịkpụ ọ bụla ego ka o yi eri ọ bụ na iji ọkpa na ha bụ ụmụ nwoke dị isii aka sikwa ohi ike ego dị iweje ka ịzụso ha ihe fa ya apụtacha na nje gị na ịzọkọta ihe azụba gị ọ bụrụ onye otu ohi si agala onye nne ji sọ ya ka o si adịla onye ndị hi nne onye ahụ na izuka mma na nneji izuka mma na nneji ofe ahụ omenu ụmụ ojii kịta na onye tie emume anyị ihe ezie ozi nwa ya nke nọ Lagos bụ lọya na nta nke nọ Abuja na-alụ na Federal anapụta nke nọ South Africa efe ata na onwe iti nne anyị ife nke nọ ncha anọdụgo na-ejikwata ihe na-eche ka ndị ọdatasịa
onye maara na nwaanyị ya dị nkenke ịfụ ka ọ na-aga n'ụzọ gị na ya wee tie ya ihe na nwa ya bụ ọkaiwu, nke ọzọ bụ dibịa oyibo, nke ọzọ nọ n'onye isi ndị agha, nke ọzọ n'obodo oyibo, nke ọzọ aka ji akụ wee tie nna ha ihe na ihe etinwu ihe. Ndị Igbo sị na akwatuo agadi afọ okorobịa, akwatuo agadi afọ okorobịa, ihe emenwu ihe dị na ya, ihe emezi chọpụta na ọ bụkwa agadi nwaanyị ka ịnụsoro ọgụ. Egwu si na mgbe ya ji ema na ọ bụrụ ofu onye nke na-anụsọ ọgụ, mgbe ya ji gbasịa ma jee ka jụtụzi akwụ ya ya afọzi akwụ, maka na ebu ịchọ ka imeta ife okenye n'ọnụ wee fụ ebuko na-efegharị ịma nche ka ọ gbagodo mmadụ. Ife eme bụ iwulu uche okenye mara na ebu a na ebe akwụ ya dị sogodo akwụ ya ife ọ na-ewere osisi ọ na-efeta aka ebe akwụ ya dị. O ga-eje kpaa nri na-anata bịa ma ọ bụ n'ụzọ mechemeche ọ na-efegharị na-achọ ụzọ ezibata ya. Ihe mezi bụ ịchọwa ebe akwụ ya dị ekotuo ya olu ha naanị ike egbu ha ugbo akwụ ya lụ ha naanị nwụ na-enye m ka o jekwa na ihe ọzọ. Onye ebido akụkwa akwụ ọfụ abalị ịta ọzọ tupu bịa nwee ike ịgba mmadụ, onye agbazi agba ọzọ ọ bedozi na ahụ aja. Ya bụ ịma nche ka ọ gbagodo mmadụ tupu ejekutu akwụ ya. Mana o nwere ndị ahụ ịchọ okwu na be ha ịchọ ya chụzi okwu mụsị ọzọ ha sị na okwu ebe isi ụzọ ọzọ. Sakosa ndị Igbo si na sakosa rie ewu magana ọ jụọ anụ ọkụ ya. Sakosa onye ọbụla ọfụ anụ ọ na-anyere m anụ oge ọbụla ọfụrụ anụ ọ na-ata ewee were anụ ewu magara wee nye ili anụ ewu magara iri kwụsị ili anụ ewu magara ajọka na atọkọ n'ụtọ. Sakosa rie ewu magara ọ jụọ anụ onye mchakwu ma enu ha anụ ewu magara eri ị na-erika anụ ilibe ewu magara ili ewu magara kwụsị anụ. Onwe onye ahụ itinye nne ya ife ebunye ego tie nne mmadụ ihe nweta ya eju n'ime ntị maka na ihe emenwe dị na ya. Ha bụ ebu afụbeghọdụ ihe oche nọọsọ ya n'obele nwa ọ ji eje gba bụ sọ ya nọ ma na nwa ha o ji gba n'iru nwee nne nwee nna nwee ụmụnne nwee ndị ga-eje kutu akwụ ahụ echezila ebu a ka ọ bịa ka enwere ebu gba nwa ife a ama ọ bụrụ sọ na akụtụrụ akwụ ya na ọ naghị egbukwa ebu ahụ pịagbuo ya ya na nke bugoro na ịchọkwa dọrọ mma. Nke ịbụ bụ na onwe mgbọsị ihe eme ihe na ịnafịalụ echi wee jije mekwu ya ọzọ isi ga-atọ na ya. Ọ bụrụ mgbe ị ka eji akpọ nna ya onye ụkwa ibi ọgụ ụfọdụ na ihe ụfọdụ anya ịchalụ nsogbu na mmanụ oge niile mgbe ire abụrụ m onye ọgụ oge ozi ga-anụsi ọgụ na-anụzi ọgụ ọzọ chini aka elu. Ya bụ na nsogbu na-anọrọ onwe ya onye ọbụla jejeje tie aka na ya mgbe ife ga-esi ga-apụta a sịba na ife m mere onwe m ma ọ bụ na mmadụ eme m ọ bụ na mmadụ eme mmadụ ihe na ọnwụọ mmadụ na mma na ọnweghị ego o nwere ga-anọ na-akọsị n'ihe eme nwaanyị adọrọ mma ihe eme nwoke adọrọ mma ọ bụrụ ọnweghị ego na-apụta m n'okwu a eziokwu o jee mụ ya aka chọtalụ gị ofe ọkaiwu obi taa mmiri ya na onye fụlazi anyị ga-abụla ezigbo ọyị. O nwere nke na-eri ife ma ọ fụrụ onye nke ọzọ. O nwere onye nke na-eje ife dị aṅaa ma ọ mejeji onye nke ọzọ ọ ga-ejekwa ka a na-ayịwa jee dịka a na-eje ebe dịka nzukọ maọbụ ije mgbalụ na be mmadụ ma ebe dị iche iche na-eje eje ka gosi ka na abụ siri ebụla ọyị. Amaka njem ụwa enyi m n'aka m agwa ya bụrụ ezigbo enyi na-aba akwa ngwalụ ya gwa. Enyi m n'aka m agwa ya bụrụ ezigbo enyi
na-aba akwa ngwalụ ya gwa onyelu nwata ụkpana tie ya ife ọ bụ ndị ọka bụ mma onyelu nwata ụkpana tie ya ife ọ bụ ndị ọka bụ mma enyi m n'aka m agwa ya bụrụ ezigbo enyi na-aba akwa ngwalụ ya gwa ọtụtụ enyi bụ iwe dị n'obi amụdị n'eze ọtụtụ enyi bụ iwe dị n'obi amụdị n'eze ọyịfa na-abụ wee na-agaba niile ndị obodo niile malụ na aba na-azụ ezigbo ụzọ ndị be anyị unu ma iwe dị n'obi amụdị n'eze o siri ike ka mmadụ niile ralụ maka na mkpụrụ aka niile arara ofu nwa iwe dị n'obi amụdị n'eze ọkwa ebuli ya bụ na emechasịzie onye fụrụ azụ ya anya bala ego ọtụtụ enyi bụ iwe dị n'obi amụdị n'eze nne ya debere ya bụ nke na-emeli ebe niile ọ na-emeli etu ha si wee kweta